Ụmụ Igbo, eji m ozi dị oke mkpa wee bịa. Ozi obi nwanne m, maka na ọtụtụ n'ime unu ajụgo, ọ bụrụ obi nwanne ka m na-enwe na ọ bụrụ obi nwanne ka m na-akwado, mụ mee ka obi nwanne ka m gosisi unu ihe a na-akpọ obi nwanne, na ka esi eme obi nwanne, na ka esi amakwa na onye bụ obi nwanne. Kedu ozi m wetara unu n'ụbọchị taa? Ozi udo, ozi njikọ, ozi nghọta, ozi onye agha na nwanne ya. Ọnụrụbe nwanne agbakwa n'ọsọ, iwe nwanne adịru n'ọkpụ. Ozi nji wee bịa, so gụchanụ ntị. Ọ ka bụkwa nwanne unu nwoke Mazi Okechukwu, onye ndu obi nwanne nke ndị Igbo n'ụwa niile. Ịmara ihe ọjọọ m mere pụta bịa kwuo ya ọfụma. Esina n'ụzọ ahụ ka ịke ọjọọ Nwachukwu. Na aka m kwụ ọtọ, otu mkpụrụ obi m dị ka ilu m dị. So ọ bụrụ na ị like ihe ị na-afụ n'elu, like ekike nke ịma na ị like mkpụrụ obi m, ya bụ na mụ na gị bụ ofu n'ụbọchị taa, bụ ụbọchị eke ọkụ. Bụrụkwa 3rd July 2026, 3 days anniversary of Obi Nwanne Foundation Nigeria, Obi Nwanne Ndi Igbo Global Cultural Movement Foundation. Dịka nsi wee gwuru na ihe Obi Nwanne pụtara bụ ndị ahụ bụ a na-eje a na-akara nna na akara nna, onye na-agọ ya na nwanne ya yiri, onye bụ obi nwanne na gbogbo. Achọrọ m ka onye ọbụla bụ onye Igbo efuru mmadụ na-aba nọ na skrin a na Mazi Nnamdi Kanu, Simon Ekpa, mmadụ na-aba bụ ụmụ Igbo ka ha bụ. Ebe a ka m ga-eji gosi unu ihe a na-akpọ obi nwanne. Ọ bụrụ dat na ị ga-akọ mmadụ na-abụọ ọnụ site n'ụbọchị tata bụ ụbọchị eke ọkụ, ma bụrụkwa 3rd July Friday 2026. Ọ bụrụ na ịma na ị ga na-akọ mmadụ na-abụọ ọnụ, ịma na mụ na gị na-aba anọghọzi. Onye ọbụla m ga-afụ ga-akọ mmadụ na-abụọ ọnụ, ịma na ibe enemy of Igbo nation. Ana m represent obi nwanne Igbo nation na Biafra struggle nke unu mara ọfụma. O nwere onye ga-emekarị mmadụ na-aba, ịma na ọnya ka m ga-enye ohere nye akọta ọfa. Mana ọ bụ na ịma na ịma mmekarị ndị a, ịma na ị ga-enye ha nsọpụrụ uru ha site n'ụbọchị taa. Ọmụwa bụ Ugwu Okechukwu na-edekli ya. Ọsọ m nwere ike ịghọta ihe mmadụ na-aba mere. Emejọrọ m ha, agaghị m emejọkwana ha, anaghị m adị ndụ wee fụ ndị ga-emejọ ha. Enwere m ike ịgbazi ha onu, maka eruru n'oge ịgbaziri mmadụ na-abụghị onu. And ha maka mmadụ ada amachi ha ụwa. Arụrụ m ha ọrụ mana ha kwụrụ m ụgwọ, a na-achọkwana ka ha kwụọ m ụgwọ, maka na ọ bụrụ ha ka m rụrụ ọrụ, ọ ndị Igbo ka m rụrụ ọrụ, ụmụ Igbo ka m rụrụ ọrụ, Biafra ka m rụrụ ọrụ, mana esi m na ọchịchị fa wee rụọ ọrụ dị iche iche. Ọrụ rụrụ mmadụ na-aba, ọrụ si na ọchịchị mmadụ na-aba Nnamdi Kanu na Simon Ekpa wee rụọ, butere m ndaghachi azụ na ndụ m niile. Nkwado m kwadoro Mazi Nnamdi Kanu na ọbara m na ike m niile butere m ndaghachi azụ na obi nwanne, butere m ndaghachi azụ na akara aka njibi ụwa. Nkwado m kwadoro Simon Ekpa butere m ndaghachi azụ, butere m akọmọnụ ụwa, butere m ekworo, butere m anya ukwu. Mana anụọna m ọgụ ka nwoke si anụ ọgụ,
wee na-asị onye ọbụla bụ onye Igbo ga-ege m ntị n'ụbọchị taa bụ ụbọchị eke ọkụ, wee sị na o nwere ife ọjọọ mere mmadụ na-aba nyapụta kwuo ya. Na ọ bụrụ na o nwere ife ọjọọ mere mmadụ na-aba, na ọ bụ ka ọ dịrị Biafra niile na mma, dịkwara ala Igbo na mma ka m na-eme, ka m na-agwafa nke mma ka ha tinye n'ọrụ. O rugokwana mgbe unu ga-asị obi nwanne ndị Igbo n'imere ọfụma. Mana ọ bụrụ na anyị ekwu na mmere ọfụma, m na-eji n'ụbọchị taa wee na-asị na agaghị m akọzi ndị a ọnụ maọbụ kwujọọ ha maọbụ kwuo ihe ọbụla nke ga-eme ka ọ dị ka mụ na ndị a kwụrụ. Site n'ụbọchị tata bụ ụbọchị eke ọkụ, mụ na mmadụ na-aba akwụ kwụsie ike, and ife ọbụla bụ nke ọjọọ ha mere wetara m ya n'obi m, obi nwanne nke ndị Igbo, ka anyị tụnye ya mara ha ga-eme ya. Ha mere ọfụma, anyị ga-ekpe ha ikpe. Ha mere njọ, anyị ga-ekpe ha ikpe. Mana ọ bụrụ na ị werukwa ozi ifa wee na-abịa n'obi m, marakwa mara na okwu ọbụla na-ekwu n'isi ifa gbaa mbọ na imebeghị ya, maka ọ bụ na imeghị ya, ịma na isi gị ga-ebu ụzọ daa n'ala. Ya bụ na ha agbago mbọ ka ha ga-esi gbaa mbọ n'ebe ha nọ adịrọ ndị Igbo niile mma. Agbago m afa nke ikpeazụ wee na-ekwu onye ọbụla na-akọtọ Mazi Nnamdi Kanu, na-akọtọ Simon Ekpa, this is the end. If you continue today ịnụrụ onu m wee na-akparị mmadụ na-aba ma mmụọ na mmadụ, mana na-akparị mmụọ ndị Igbo, ụmụ ihe ọjọọ ha mere, chere na ha ka ha pụta n'aka ndị ilo. Ana anyị niile ma ndị bụ ndị ilo, ana ndị ahụ bụ ndị ilo ka m chọrọ ka onye ọbụla bụ onye Igbo na-ahụrụ ndị a n'anya ka ha na-ekwu maka ndị ahụ. M ga-emekwa vidio gbasara ndị nke si na ha hụrụ Nnamdi Kanu n'anya, maka na ha si na okenye ada nọ n'ụlọ ewu ọmụọ n'ọgbọrị ya ka m ji wepụ okwu a. Site n'ụbọchị tata, mmadụ na-aba mụ na ha dị mma na mmụọ na mmadụ, ana ihe ọbụla a ga-eme ka ha pụta, aga m eji obi nwanne nke ndị Igbo kwado ha, were mmụọ eke, mmụọ orie, mmụọ afọ, mmụọ nkwọ wee kwado ha. N'aha Chukwu Okike abịa maka nji arụrụ Igbo niile ọrụ, n'aha Chukwu Okike abịa maka nji arụrụ flag ọrụ, n'aha Chukwu Okike abịa maka nji edu ndị niile nwere obi nwanne nọ n'ime obi nwanne n'ụwa niile. Ana Chukwu Okike abịa ka m ga-esi n'ụzọ ya wee nwụọ wee jebe obodo afụdobe n'oge na-adịrị anya. Biafra freedom, Biafra freedom, freedom Biafra. Onye ọbụla bụ onye IPOB mara na ihe anyị bụ n'obe nwanne agba n'ọsọ, one family IPOB. Ndewokwanụ, tụsaa na ozi a ka o jee tee aka ka ndị mmadụ mara ebe obi nwanne kwu. Na ọ bụrụ na ị bịazie n'obi nwanne platfọm wee kọba obi nwanne ọnụ, ka ị makwa na ọchị gị na-akọ ọnụ. Nwere ihe ebe n'abalị ka ọ bara nwụnta, iwe nwanne dị eru n'ọkpụ, onweghị ezi nsogbu m na ndị a nwere na mmụọ na mmadụ anyị ekpeziena. Mana ọ ga-adịrị ha mma na Eke, ọ ga-adịrị ha mma na Orie, ọ ga-adịrị ha mma na Afọ, ọ ga-adịrị ha mma na Nkwọ. Ihe ọbụla nke ha metere ya na chi ha, mana anyị nwa bụ mmadụ agaghị ekwu nke anyị amarọ. Ya gaziere unu. Ndewonu.